ndị be anyị abịakọkwa n'ọzọ n'ụbọchị taa kedu ife anyị na-ekwokwu ya ụtụtụ ọma nụ asị m n'ala rụkwa ofolukwa ịma na asị na ịteta ụlọ ụtụtụ ọkụkọ chụba gị ọsọ gị mee gịnị ịchụla ọkpa ibu n'azụ isi maka na ịmarụ na okwulu eze n'anya nsị asị m n'ebe ọbụla onye Igbo nọ ị nọ n'ugwu Hausa ị nọ na anị Yoruba ị nọ na mba ofesi ịgbara agụ na-asa agba mmiri na-asa wee luo ebe a ime eji na-ata akpa wakịlị wee nata ebe ahụ aka gị ya akụta ife akụ ụta ife enwewe n'afa Jizọs wee sị na ọ ga-adịla ụmụ Igbo niile mma maka na unu n'anya na akwụkwọ nsọ n'anya afọ n'anya nwa bụ ụmụ Izrel etu ala ọlọkwụnye ka ọ dị kedu ife anyị nọ na tata isi mbido telivishọn ebe ife niile na-eme ebe nwere ụmụazị dị mma dịkwa ndị dị iru ka gị na-ekwutọpụzi ya maka na ọ na-abịa eme kịta asị na m ekwukwa ọ wee bụrụ ya bụ na nne kenekene Igbo ndị ọma na-ege anyị ntị Igbo ndị nwe mmadụ hapụrụ ihe na-eme n'ọnụ ana m asị ụtụtụ ọma nụ oge ahụ anyị nụnụ ji anọkọkọrịa maka ahụike anyị lebara anya n'ihe anyị na-etinye n'ọnụ oge ahụ erukwala ama m na unu na-eche na mgbịrịgba ahụ ọkụ gokwa ụbọchị taa ka anyị nụnụ nọrọkwa kọrịa anyị makwara agụghị ụzọ eme gịnị agụghị ọnụ ngwanụnụ nụrụ na anyị ka anyị kọrịa n'ụbọchị taa n'isi mbido telivishọn n'oge ụtụtụ ọma aha nka bụkwa ọrụ Doris Ifeoma daalụrụ nne ndị be anyị na-anụgo n'ọnụ n'ọnụ ịnyịnya on the horse's mouth o wee bụrụ ya bụ kedu ife anyị na-ekwu maka ya o nwere nkata anyị na unu bido kpaba n'izu ụka gara aga agba nke bụ ọnya ka anyị nọ na ya ife anyị na-ekwu okwu ya bụ ife gbasara beetroot akpọli ya achịcha mmemme maka etu o si abụ ibie nye aka mmemme arụ gị niile aka gị niile ọnụ gị niile ime arụ gị niile o kpochalụ mmemme ahụ ọ na-ekpocha ọ na-acha ka o yi esi wee kpochalụ wee gbadaa gị n'ime arụ etu a ka ọ dị nye gị ndụ ọfụ nye gị ọbara ọfụ mee gị ime arụ gị adị mma ife ọmụna gbasara ime arụ gị ịmalụ mkpocha na nza ọ na-ekpocha mkpocha na nzacha anyị kọwagasịrị unu ife ụfọdụ gbọ dị iche iche etu o si eme otu o si asapụ obi sachacha obi ahụ dị ọcha dị mma ọ ga-awụ ọbara na-agba ka o kwesịrị isi agba hapụ ịdị na-enye gị nsogbu gbogbo ihe gbasakwara ọya nke ọkpụkpụ nke na-akpọ osteoporosis ndị oyibo si na disease of the pool biko ya bụ beetroot mkpụrụ osisi a na-ewepụta n'ime ala na-enye aka ificha ọbara gị ka ọ ga-awụ ebe ọbụla ga-eme ka ọ sochie ụzọ ọbara si agafe sochie ome ya ka o yere ya ọgbazasie ya na-aga ka inwe ike eme gịnị ọ na-ejezi gị n'ahụ ka ihe ọbụla irikwere ekwere na ọ na-ekwe aka na ihe eriri eri ọ ga-awụ irie ihe onwe ike eme gịnị oyibo si na ọgbarisie ma ọ digest ya na ahụ hapụ ịdọgọrọ wee nọkọta isi na ọ nọzikwa gị n'obi mba maka na mkpụrụ osisi ka ọ bụrụ ịma na mkpụrụ osisi adị anọdụ mmadụ n'arụ ọ na-anọdụ mmadụ n'arụ mkpụrụ osisi na-agbari irie ya na-enye aka ọfụma biko n'ụlọ ngwanụ kọwapụtara ezinụlọ dị iche iche ndị Igbo anyị na ihe ndị Igbo na-adị mma ihe ndị ọzọ beetroot ya na-eme daalụrụ nne ndị be anyị o nwere ife ọzọkwa dị oke mkpa nyaba achịcha mmemme maọbụ beetroot na-eme kedu ife bụ nyaba ife a bụ na ọ na-eme gịnị ọ na-enye aka ịgwọ ma gbochie gịnị ọya na-eme mmadụ ịfụ mmadụ oguduo iru maka ndị m ochie na-abịa ma ọ sị gị na afọ onye nwa oguduo iru elu chaka ube arụ ya niile adị ka ebe etinyere gbam obi oguduo iru arụ ya niile dị ka ebe elu na ube o nwere ụfọdụ ya bụ ịpị ịgba aka otu a ọ dị ka ebe elu ube lụrụ elu nye anụ ede ịzacha aza ya bụ beetroot mee gịnị o nwee komponenti ọka nkụ na-eme gịnị
na-esi n'ime wee na-amịkpọsị ya bụ ife na-eme gị ka arụ gị na-aza aza. Obi ọmịlie otu ọmịkpọsị anya arụ gị adịghị gị mfecha maka etu anyị si aza aza ịdịrọkwa ndụ. Ịdị ọkwa ndụ. Ụfọdụ ya afụ mmadụ ka ọ zasị aza otu a apụtasị gị eyi lọla arụ ahụ ka gị maka amakarọ m ọya. Onwe ndị gasị ka ha ga-esi mara mụ na onye a buru ibu ma onye a zara aza ahụ. Iwere aka gị a mikpuo na ụkwụ onye ahụ wepụ ya ka otu a ọ ma ọ pụtara ọfụma ozugbo bansị ọba nke oyibo sasị ịma na ihe ahụ ọrịa ọ bụrụ ibu. Ọ bụrụ ibu onye ka m na-ekwu ịzasị aza na-asị gị na arụ maka ihe amarụ nọ na ịdịrọ ndụ n'ọnwụ gị ka ị na-ekwe ọnụ. Ya ihe a mkpụrụ osisi a ga-enye aka fichaa ime ahụ gị cleanser mee gị ịdị mma. Onye fụ gị na-eku ndụ ndụ na-eku nya odoge anya na mmanụ tụwa ọbara gị ka e ga-esi wee mee ọkachasị ife a bụ beetroot a na-akpụ ya achịcha mmemme ka ọ ilie nya ka ọ mee gịnị ka ọ banye n'arụ gị. O nwere okwu anyị kpụ n'ọnụ tupu ejebe ya bụ ezumike a sị na ọ na-adị mma na ọ na-eme gịnị na ọ na-egbochi mmadụ inwe anya mkpụrụ ego ife a akpọ cataract n'anya na ọ na-asachapụ ya. Ịnụgo ya mbụ? Ịnụrụ ya? Ya bụ cataract a na-ekwu maka ya n'anya gị ọ wechapụ ya maka na ya bụ ife ịrapụ ya ọ dị ịma nọ idobe anya otu a anya gị ị na-ene anya otu a ọ bụrụ na onye n'akụkụ ka ị na-anya ọ nwee ka ọ dị anya hapasụ ịfụrụ ya n'ọnya bụ na ị na-eme ya karịa ma ị ya jebe ka ijeje ụlọ ọgwụ ka awa aga ya ma ọ ka eme oge ọpreshọn wee mee ife nwanụ ime gịnị ị na-atanya bụ mkpụrụ osisi ị na-ata ọ na-asacha gị anya ọbara niile a ife ọ na-acha mmemme onye ka o ji eme gịnị ekpochasị ime ebe niile a sachasị anya ọ dị ọcha. Hinne ihe anyị ji bata taa dịka ono si makwara mkpụrụ osisi a na-akpọ beetroot anyị na-ekwu ihe dị iche iche uru dị iche iche ọ bara mana anyị gara agakwa na-ekwu maka na uru dị na ya ka nka na-ekwucha nke gbasara ihe a na-ekwu antioxidants n'ime arụ mmadụ. Ị ma na ọ dị mkpa asị na ọ na-enye aka ibunite antioxidant. Ọ dị mkpa na ị ga-eri ihe ọ ga-awụ irie ya nwee ihe batara n'ime gị ekwesịghị ịbata efu ihe kuturu ihe ahụ o boost immune system gị ọ ga-awụ onwe ọrịa dị iche iche chọrọ ịbịa ọ gaghị ekwe ya bata n'ihi na ohere adịghị ọrụ ya bụ ihe beetroot ya na-akpata. Anyị ekwukwara ihe ndị ọzọ dị iche iche ihe dịka ma nke ọbara mgbali elu ma nke mkpụrụ obi ma nke prostrate ma nke leukemia ya wụ cancer of the blood ọbara mmadụ ma ificha imeji ka ị wee fụ na ihe a mkpụrụ osisi a na-akpọ beetroot na ọka nkụ ndị be anyị sie n'ike rie ihe ahụ gị chọrọ. Oyibo si gịnị feed your cells and not your stomach. Ọ ka ha si asị ya ọ bụrụ iri ka iriju afọ mba ọ bụrụ ya wụ nri ha na-ekwu gịnị anụ ahụ gị ihe ọ chọrọ biko kawa ahụ maka inyere anụ ahụ gị ihe ọ chọrọ mgbe oge ruru anụ ahụ gị ahụ ebidozie riwezi ihe ahụ ọ chọrọ n'aka gị ya wụ na mkpụrụ ọgwụ na akpọzi gị na-agara n'ụlọ ọgwụ ebe dị iche iche. Biko ndị be anyị unu na-anyị n'ife onyonyo anyị unu afụ ka ekwentị ụlọ ọrụ anyị na-agụ na mana ekwe anyị na-akwụzi kwalụpụ mana tupu anyị apịanye onye bụ ọkụ ọ ka bụkwa n'isi ndị telivishọn ịka nọ n'ebe efe niile na-eme ebe nwere ndị malụ nwa nwekwazi ndị mee gịnị gburu okwu n'ọnụ ọgwebụla bụ na onwe ife ịchọrọ ka anyị meelụ gị ma mgbasa ozi mana o nwere ebe a na-eme ife gbasalụ ndị Igbo omenala Igbo dịka iri ji ịgba ọfala ime gịnị chọbake na anyị unu chọba anyị na-eje n'iru akwụkwọ anyị bụ Facebook @Isimbilo TV ọ bụ na ọ nọ ọgbama bụ Twitter @Isimbilo TV ọ bụ na ọ nọkwụrụ bụ Instagram @Isimbilo TV ọ bụ na ịsa achalụ bụ Snapchat Isimbilo TV ijeni anyị sonyeli anyị tụsabịa ụwa malụ onye bụ isolu n'iru oche ọ bụrụ mgbe ọbụla ije na-azụ oche ndị na-anọ n'azụ oche bụ ndị itibọdị bụ falụzie ebe afa na-ene ka isi azụ o nwere ike isizi anyị Michael kezi anyị ọsị
dịka onye esi n'ime ili wee bọpụta biko ka anyị jedebe Kenen n'azụ oche ka anyị jebe n'isi mbido TV ebe ife niile na-eme. Chetakwa ọ ga-adịkwa n'izu ụka ọzọ ebe anyị ga na-ewetakwala unu ụdị ife dị iche iche gbasara arụ ike anyị ka onye esi wee dị mee gịnị wee dịrị mụ na gị mma. Kedu onye gị na ya nọ n'ụbọchị nke tata? Nwanne gị nwaanyị na-abụrụ onye ọzọ Lọlọ Ugombeisi Mmiri. Nke mbụ na mbụ itinye ofu a kaba arụ na-etinyelu m ya ofu a maka na gịnị ọ dịrọ fecha etinyelu m ya 1 n'Igwube Okodo Ụmụoji na steeti Anambra dị n'Idemmili North. Mụ na ọnụ Doris Ifeọma na-asị jisie n'ike na-esonyere anyị, jisikwa n'ike na-eme ihe nwe ihe ọ dị mma ga-enyere ụnụ aka maka na ndụ gịnị isi na nri a mmadụ zara afa si na ndụ ka akụ, ụfọdụ zaa Ndụbụisi. Ndụbụisi na-aza ma ijiri ọnwa ekebe ego ịfụrụ na ndụ ga abụ ọdụ n'ọbụ ọzọ isi. Mana ndị be anyị ọ dịkwa ebe a ka anyị ya apịatị nke ụbọchị tata. Ọ ya adịbazi anụ mbọsị anyị ya eje mee ife nwanụ ebe nne ya bụ na nke onye ori. Ịma onye ori ma mee ya nwụọ onwe ife gị funu ịgarube ka ọ dị n'ụbọchị onye ori ya akwa nne ya. Ka anyị na unu zikọkwa ọzọ ka emesịa.